asị na aka mara nzọ ya ga-ama unyeri nsị ọhụụ so ibi ere n'ụbọchị taa arọ ntị ọ dịkwa ihe nnọkwa ụbọchị kpata karịa eri karịa. Nna m sị m na ọnụ ọ napụtara ụtụtụ ọnụ oriri ọnụrụ okwukwu Igbo bụrụ nze m ọzọ wecha anụ ntị ụlọ onye ajụ onye na-ekwu obodo were unu mara m n'ofe mfe perikom nwata tụrụ na ngada nna ya nwanne ya tụọrọ ikoro tụọrọ ekwe wecha anụ ntị ndebe anyị ka nkọrụ na akọ na-akọ ka eji agba ma were ya na mmụta ihe n'obodo ka ntụnye ụlọ azụ na ejere m olu ndebe anyị eje m taa akọrọ na ihe eji ime oderi igwugwu nke eji iche obodo n'oge mgbe gboo gara aga ya bụ ikpo nkume agba ọkụ ike ji iketa na dobere ụzọ na-eri ya na ntụmaka eje m taa akọrọ unu ka mụ na nna m si ihu ebuna ọsị m na ebunewu nwa atụrụ ọsị m na anụ nwempi na ebune satana mpịa satana atụrụ anaghị ekwu mpi na mpi pụtara mpi site n'isi nne ya eje m taa akọkwa n'ụlọ ka mụ na nna m si wee zụọ ahịa nne na ụmụ anyị wee hụ ọkụ ọkpachi ụmụ ọsị m na anụ ogwu mara ọkụ ka adịghị mma mmadụ ịba ya na arụ dị n'ime ya ndebe anyị eje m taa akọrọ unu akụkọ ọja adịrị dike jere ọgụ na be mmụọ kọrọ unu ka isi esi ntọ na ọha mmụọ maka na mmadụ anaghị amachikeri ya aka mmadụ anaghị agbasachikeri ya mgba mgbe Igbo mụrụ ụzọ m ọzọ ụcha anụ ntị unu nna m gwara m na ụtara nwere isi nwa ọdụ onye iberibe mụ ya n'etiti ọwụrụ nne akpịrị ọkwa n'ihe ka m ji sị ka m bido kere n'isi ka ya bụ akụkọ si wee dị wee kọbara unu eziokwu ndebe anyị ụcha anụ ntị unu ụbọchị ike ji izọgụ na ihe emeghe onye egwu onye agba n'ọkpa okwe n'isi ka ekere mgba nọ na-aha ọnụ n'obodo na ya ka oke ikoro nọ na-akụ n'ama na-akpọ ndị mara mmọnwụ n'obodo n'isi si ha bịara n'ogbo ozu n'orugo mgbe eji ama mbe na-abụ nke nwe oke ndebe anyị aka nna wee rịwe ọrịa ahịa na-azụ ya nwoke ụbọchị wee wụrụ nkwachị zugbo izọgụ n'ihe eme na ya ka nna wee cheta okwu nna m gwara m na onye na-adịghị ike anaghị eje nkwachị nna m sị m n'ọkwa nna isi kara aka na-eje ọgụ ọtụrụ gbọgbọọ na isi kara aka na-egbu ogidi isi n'aka ha kagburu ogidi anyị jie ya ọnụ na ndị Igbo ndebe anyị aka nnọzi ọkwa ọja m wee were opi kpọte m n'ụra n'ọchị owuwo ọkwa ọja m na-etu m ọtụtụ aha dike dị iche iche isi na-ebu m nwe oke mmọnwụ maka na eso ego m n'ihe eji agwa anụ n'obodo ọkwa ọja mkpọ mfe perikom nwata tụrụ na ngada nna ya nzi ya ọ sị m na ọkwa mụnwa igwe nyekerepụtụ igwe nwe onwe ya na-atụ egwu n'izu ọgụ n'ihe emeghe onye nsị anọ m ọ sị m na ọkwa mụnwa agụ bichiri ụzọ na aja ike na ogbu onye ọma agụ nwa okoye nsị ya na ọma be m ọ jụwa m na ọkwa mụnwa nwa perikom okoye arụsị maka dị one of Igbo land the Lion of Africa nsị ya na ọmụnwa na ya na-ekwenu m na ọ na-eme ahụ nwa echeta nna na ya ka ọ na wee gwa m na agụ na-amụ agụ na mgbada na-amụ mgbada enyi na-amụ enyi na mgbara ka m na-adị na nkwado ka anyị jibe na ọgba ozu na-ekere mgba na ahụ ọnụ ọ sị m na ọ na-adị mma ọdụ ka ọ dị wepụta mgbe ọdụ ka ọ dị ya gbaa ya n'ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibi ya n'ihe dịzi ichebe ahụ ya na-aza ya n'obodo a mụrụ onye debe anya ka ya wụ ọkwa ọja m na wee tụkata m aha isi wee kopụ m maka na ọja wopi eji akpọ dike ọja wopi eji akpọ ndị mara mmọnwụ n'obodo ejighị ogene edu onye ụjọ ndebe anya ka nna wee nwaba n'ime ụlọ wee were ịgba nji eji ọgụ gbanye n'aka ike nga m nyara ọnụ ọ na nji wee wuru ikuku ama n'ọnya n'ọgba ọgụ na anyị n'onu mgbe were onye ike gburu ọjị bụ kpakati na ugwu aka m mọpụta na irosi ọkwa ọja ya duru m jebe n'ọgba ozuzu na ka e ga-ewepụta ire ka m maa ya nzu na-agụ ya na adịgbo m ka dike na-adị ma o jekwado ije agha ndebe anyị aka nne m nọ wee hụ m wee bewe akwa arịrị ọkpọ m ụwa dị onye mfe nsị ya nne m na nwe onye ụwa dịrị mfe ọsị m na m pụnatawa na m eje n'ọgụ ọsị m na ọ na-eme a na-eji dike ndịji ọgụ ọ dịka ọ gwara ya ndị kacha ụtọ n'obodo maka na dike na ọgụ amarụgwo ahụ ọsị m mana mara amara na onye ọbụla gboro dike ọgụ na ogbukwe nne ya ọnwụ ike ma o ji ọsọ agbakwuru ọgụ amaghị na ọgụ bụ ọnwụ ndebe anya kwara okwu a nne m nọ na-ekwu ka ọkwa ọja nụrụ wee gwa m okwu ọsị m na m egene nne m ntị na nne m wụ nwaanyị ọsị m na mma agwụ na nwaanyị adịghị eti mmọnwụ n'eziokwu ka anyị jebe n'ọgba ozu na aka na-akọ akọ ndị mara mmọnwụ mgbe binie ka njebe na ya ka nna wee zuo nna m nwa ama nna m wee kpọọ m sị m na nsochie ya azụ ka anyị jebe n'obi ka anya m ndụmọdụ dike ji ebi ụwa bike nka Igbo mụrụ ụzọ m ọzọ na ya ka nna wee soro nna m ruo n'obi ya nna m wee sị m were oche ọ sị m na nrụcha ntị n'eziokwu na ọja wopi eji akpọ dike mana ọja na-agbakwa dike na dike were uche na ego ọja na ọ na-eme ọja dubuo dike baa na nawa mmụọ ọja aba akpachiri onye ọzọ na-abịa ụwa ọ sị m na ọja anaghị anwụ anwụ na ọja gwụkwa n'osi kpọrọ nkụ na-ekwu okwu na ya ka nna m na wee kọrọ m akụkọ maka ọja adịrị Igbo dike jere ọgụ na be mmụọ ọ sị m na ọja adịrị siri ike dị ebube n'oge mgbe gboo na ọ gbara mgba n'ala Igbo niile merie na ọ dị ka azụ egwu na nwamba na ọ naghị enwude ọja adịrị na mgba ọ sị m na o ruru n'ofu ụbọchị ọkwa ọja adịrị wee kpọwa ọja adịrị Igbo ọ sị ya na ha agbago mgba na be mmadụ ka ha je gbakere mgba na be mmụọ
na ọja dịrị gbacha mgba na be mmụọ nọta ka obodo chi karịsịa ka ọ bụrụ karịsịa mmadụ karịsịa mmụọ. Ọ sị m na ya ka ọja dịrị na wee chịrị Igbo ji eji ọgụ gbanye n'aka Ikenga jebe ọgụ be mmụọ nne ya na-eti maka na ọ na-eme nwata na-amụ enu nne mụrụ ya na-amụ akwa. Nwata pụwa nne ya ebebe mgbe ọ nọtara nne ya ṅụrị ya si na nwa ejere ije anọtagbo. Nne ọja dịrị si ọja dịrị ya ejekwana ọgụ na be mmụọ na ụzọ eji edebe mmụọ eteka na ihe ọ ya ahụ n'ụzọ erika na mmadụ anaghị amachikeri ya aka ma ọja dịrị ya anụhụ ya. Ọkwa ọja dịrị na-agwa ọja dịrị ya egene nne ya ntị na ya jebe mgba na be mmụọ na ụmụ nwaanyị mere eji echụpụ Adam na Garden of Eden. Ọ sị ya egene nne ya ntị na nne ya nwaanyị na nwaanyị ndị gburu Samson eji gbuo ya n'ọgbọ ọgụ. Ihe a na-akọ akụkọ ya n'akụkọ ndị wodegwu na nwaanyị ada eti ijere. Ọ sị m na ọkwa na okwu ọja na-agwa ọja dịrị ka ọja dịrị nụrụ kachi obi jewe mgba na be mmụọ na kamgbe ọja dịrị jere ruo ma taa na ọja dịrị anọtabeghị na isi ya tọrọ n'ọha mmụọ na o jiri isi ya wee tụ mgbere. Ọ na-asị m na a na-aja ka ịma ọgụ na m nwere uche na-agbakọkwa maka na onye na-aja ime ọgụ eso m eje n'ihu ọgụ na ọkwa onye ahụrụ n'ihu agha ka mgbọ na-atụ na onye mmiri hụrụ ụkwụ ya ka ọ na-eri na mmara amara n'ezie ebe ahụ dike na-eje na ka ọ na-ejekwetọ. Ndị be anya kwa n'akụkọ a nna m kọchara m gbasara ọja dịrị ka ọ nọ jụwa m ihe m mụtara. Ọ sị m na ngwakeni ya na asị m kwuo na ọwa ọja dugburu ọja dịrị ka ọwa ọgbọchi ntụ dugburu ọja dịrị ka ọwa obisi ike oyibo kpọrọ overconfidence dugburu ọja dịrị. M wee rịkata ọrịrị ike gwụ m enwe ihe m chetara nna ajụzigowa na-ege m ntị ajụba gị ihe gburu ọja dịrị jụba gị ihe dugburu ọja dịrị ọ gịnị ka ị ga-ekwu? Ọja dugburu ọja dịrị ka ọwụ mkpọchi ntị ka ọwụ ya wụ obisi ike oyibo kpọrọ overconfidence ka mmadụ ihe m ga-agwa nna m. Ọkwa ọja na-akpọ m ma ya na-akpọ m na mbe onugbu ndị ọja emedu uwe m arọ